na-eme live. Unu jiri amụta ife. Tell me now, where you go? Now you be blessed. Ekelekwa m unu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. Olee otu unu mere? Biko nụ na nkenke oge o nwere otu ihe onyonyo m hụrụ, ihe onyonyo na-agbawa m obi, ebe otu nwanne anyị nwaanyị nke a na-eme n'obodo Ụmụahịa. Otu nwanne anyị nwaanyị ara kwudoro ya n'ụzọ. Na-ekiri ka ndị mmadụ, ndị Igbo kwa ụmụnne anyị bụ ndị kwesịrị inyere ya aka, onye ọbụla ewere ihe onyonyo, were ekwentị na-ese ihe onyonyo, were ya na-emegodi ihe ọchị. Ma mgbe ọ na-atụnye onwe ya n'ime mmiri, n'ime gota, n'ime mmiri ruru inyi, ụmụnne anyị kwesịrị inyere ya aka dọpụtagodi ya, ewere ya na-emeregodi ihe ọchị. Ya bụ ihe na-agbawa m obi. Nsị, kedu mgbe ndị Igbo rugoro otu a? Kedu mgbe ihe ruru otu a n'ala Igbo, nke bụ na enwe ezi obi nwanne? Nke abụghị na onye a bụ onye ama, na ị hụrụ ya na ọ na-asụ Igbo, ọ na-asụ asụsụ ị na-anụ. Ya bụ ihe onyonyo gbawara m obi nke ukwuu. Ngwa sị na ọ bụghị sọsọ mụ a ga-ekiri ya bụ ihe onyonyo, na m ga-ewetakwa ya ka unu bụ ụmụnne m bụ ndị Igbo soro m hụ ya bụ ihe onyonyo. Ya mere ogologo kwa dị mmanụ ka mgbede, bụrụ oche gị kpụdobe nso ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo. Asịla na Solex sị kama lere onyonyo ya. Live at Uchenna. Live at Uchenna. Onkelos. Come here. Go your way like this. Follow like this. Follow here. Go. Live. Yes. Live at Uchenna. Apple. Chai. No, America. Atuchenna Umaya. Gebishi. Ese? Gebishi. Alapanta. Tere. Alapanta. Ishi Alapanta. Oh yeah, blessing come here. Blessing. Blessing come here. Okay, Chinaga will Tarage. China from your blessing come here. Go do the point. That police. Hello? Shebole. Live at Omaya. Live. Tell me now. Live at Omaya. I never live. Unu jiri amụta ife. Tell me now, where you go? Now you be blessed. I go blessing. Blessing from where? From where? From where now? Hey, stop that thing! Good. Show. Food. Come on! What?
live at Umahia. I don't know live. Abia, On the way, man, this guy now. I went in now because I went in the shop. I'm going to tell you. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala netu anyị si eme ya deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu ya esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.